Akwụkwọ ozi mbụ Pọl dị Asọ degara ndị Kọrint, isi nke mbụ. Pọl, onye a kpọrọ ịbụ onye ozi nke Yeshua site n'ọchịchọ nke Chineke, na Sostenes nwanne anyị, na-edegara nzukọ Chineke nke dị na Kọrint akwụkwọ, bụ ndị e doworo nsọ n'ime Yeshua, ndị a kpọrọ ịbụ ndị nsọ, ha na ndị niile na-akpọku aha Onyenwe anyị Yeshua n'ebe niile, bụ Onyenwe anyị na ha. Amara dịrị unu n'udo nke si n'aka Chineke bụ Nna anyị na Onyenwe anyị Yeshua pụta. Ana m ekelere unu Chineke mgbe niile n'ihi amara nke Chineke nke nyere unu n'ime Yeshua, na n'ihe niile ọbụla emere unu ndị ọgaranya n'ime ya, n'okwu niile na ọnụma niile, dịka emere ka ama nke Kraịst guzosie ike n'ime unu, nke mere na ọ dịghị onyinye amara fọdụrụ nke unu na-enweghị. Unu na-echekwa mkpughe Onyenwe anyị Yeshua, onye ga-emekwa ka unu guzosie ike ruo ọgwụgwụ ihe niile, bụrụ ndị a na-apụghị ibo ebubo n'ụbọchị Onyenwe anyị Yeshua. Chineke kwesịrị ntụkwasị obi, onye sitere n'aka ya kpọbata unu na nnwekọ nke Ọkpara ya Yeshua Onyenwe anyị. Ma ụmụnna m, esitere m n'aha Onyenwe anyị Yeshua rịọ unu ka unu niile na-ekwu otu ihe, ka nkewa gharakwa ịdị n'etiti unu, kama ka e mee ka unu zuo oke n'otu uche ahụ na n'otu izu ahụ. N'ihi na ndị ezinụlọ Kloị gosiri m ihe banyere unu ụmụnna m, na esemokwu dị n'etiti unu. Ihe m na-ekwu bụ nke a, na unu niile n'otu n'otu na-asị, mụ onwe m bụ nke Pọl, mụ onwe m bụkwa nke Apọlọs, mụ onwe m bụkwa nke Kaịfas, mụ onwe m bụkwa nke Kraịst. Ekewo Kraịst eke? Ọ ga-abụ na a kpọgidere Pọl n'obe n'ihi unu, ma ọ bụ na e mere unu mmiri chukwu ịba n'aha Pọl? Ana m ekele Chineke na ọ dịghị onye ọbụla n'etiti unu m mere mmiri chukwu, ma ọ bụghị Krispọs na Gaiọs. Ka onye ọbụla ghara ịsị na emere m unu mmiri chukwu ịba n'aha nke m. Ma emekwara m ezinụlọ Stefanas mmiri chukwu. Ma ewepụ ndị a, amataghị m ma emere m onye ọbụla ọzọ mmiri chukwu. N'ihi na Kraịst eziteghị m ime mmiri chukwu, kama izisa ozi ọma, ọ bụghị na amamihe nke okwu, ka a ghara ime ka obe Kraịst bụrụ ihe efu. N'ihi na okwu nke obe bụrụ ndị na-ala n'iyi ihe nzuzu, ma ọ bụrụ anyị bụ ndị a na-azọpụta ike nke Chineke. N'ihi na e dewo ya n'akwụkwọ nsọ sị, m ga-ala amamihe nke ndị maara ihe n'iyi, m ga-ajụkwa nghọta nke ndị nwere nghọta. Olee ebe onye maara ihe nọ? Olee ebe ode akwụkwọ nọ? Olee ebe onye oge a onye ya na ibe ya na-ajụrịta ajụjụ nọ? Chineke emeghị ka amamihe ụwa bụrụ ihe nzuzu. N'ihi na ebe ụwa na amamihe nke Chineke na-eji amamihe ya mara Chineke, ọ dị Chineke ezi mma iji ihe nzuzu nke ihe ahụ a na-ekwusa zọpụta ndị kwere. Ebe ndị Juu na-arụ ihe ịrịba ama dị iche iche, ndị Grik na-achọkwa amamihe. Ma anyị onwe anyị na-ekwusa Kraịst, na a kpọgidere ya n'obe, onye bụrụ ndị Juu ọnya, bụrụkwa ndị mba ọzọ ihe nzuzu. Ma ọ bụrụ ndị a kpọrọ, ma ndị Juu ma ndị Grik, Kraịst bụ ike nke Chineke na amamihe nke Chineke. N'ihi na ihe nzuzu nke Chineke karịrị amamihe mmadụ niile, adịghị ike nke Chineke karịrịkwara ike mmadụ niile. N'ihi na leenụ ọkpụkpụ unu, ụmụnna m, na ọ dịghị ọtụtụ ndị maara ihe dịka anụ ahụ si mara ihe. Ọ dịghị ọtụtụ ndị ike, ọ dịghị ọtụtụ ndị a mazuru aha ha ka a kpọrọ, kama ọ bụ ihe nzuzu nke ụwa ka Chineke họpụtara, ka o wee mee ka ihere mee ndị maara ihe.
Ọ bụkwa ihe na-adịghị ike nke ụwa ka Chineke họpụtara ka o wee mee ka ihere mee ihe dị ike. Ọ bụkwa ihe dị ala nke ụwa na ihe a kpọrọ n'efu ka Chineke họpụtara bụ ihe na-adịghị ka o wee mee ka ihe nke na-adị ghara ịdị ire, ka anụ ahụ niile bụ mmadụ wee ghara ịnya isi n'ihu Chineke. Ma unu onwe unu sitere na ya dị n'ime Yeshua, onye ghọrọ amamihe nye anyị site na Chineke, bụ ezi omume na ịdị nsọkwa na mgbapụta. Ka dịka e dewere n'akwụkwọ nsọ, onye na-anya isi ya nyaa n'Onyenwe anyị. Akwụkwọ ozi mbụ Pọl degara ndị Kọrint, isi nke 2. Mụ onwe m kwa, ụmụnna m, mgbe m bịakwutere unu, abịaghị m n'oke okwu maọbụ n'oke amamihe na-ekwusara unu ama nke Chineke, n'ihi na ezubere m ka m ghara ịmata ihe ọbụla n'etiti unu ma ọ bụghị Yeshua, ka m matakwa onye ahụ ka onye akpọgidere n'obe. Mụ onwe m nọkwa n'etiti unu na-adịghị ike na n'egwu na n'oke ịma jijiji. Okwu m na ihe m kwusara abụghịkwa n'okwu amamihe ime ka mmadụ kwenye, kama ha bụ na ngosi nke Mmụọ Nsọ na nke ike, ka okwukwe unu wee ghara ịdị n'amamihe mmadụ kama n'ike nke Chineke. Otu ọ dị, amamihe bụ ihe anyị na-ekwu n'etiti ndị tozuru oke, ma ọ bụ amamihe nke na-abụghị nke oge a, ọ bụghịkwa nke ndị isi oge a, ndị a na-eme ka ha ghara ịdị ire. Kama ihe anyị na-ekwu bụ amamihe Chineke n'ihe omimi, bụ amamihe nke ezobeworo, nke Chineke buru ụzọ kaa akara mgbe oge ndị a na-erubeghị iwetara n'otito, nke ọ dịghị onye ọbụla n'etiti ndị isi oge a maara, n'ihi na a sị na ha maara ya rịị, ha agaghị akpọgidewo ya onye nwe ebube n'obe. Kama dịka e dewere ya n'akwụkwọ nsọ sị, ihe anya na-ahụghị, nke ntị na-anụghịkwa, nke na-abaghịkwa n'obi mmadụ, ka ha bụ ihe Chineke doziri ndị hụrụ ya n'anya. Ma ọ bụ anyị onwe anyị ka Chineke kpughere ha site n'aka Mmụọ Nsọ, n'ihi na Mmụọ Nsọ na-enyocha ihe niile, ọbụla ya ihe niile dị omimi nke Chineke. N'ihi na onye n'etiti mmadụ matara ihe niile nke mmadụ, ma ọ bụghị mmụọ nke mmadụ ahụ nke dị n'ime ya. Ọ bụla otu a, ọ dịghị onye maara ihe nke Chineke ma ọ bụghị mmụọ nke Chineke. Ma anyị onwe anyị anataghị mmụọ nke ụwa, kama ọ bụ mmụọ nke sitere n'aka Chineke, ka anyị wee mata ihe niile Chineke were amara nye anyị. Ọ bụkwa ihe ndị a ka anyị na-ekwu, ọ bụghị n'okwu nke amamihe mmadụ na-ezi, kama n'okwu nke Mmụọ Nsọ na-ezi. Anyị na-ewerekwa ihe nke Mmụọ Nsọ tụlee ihe nke Mmụọ Nsọ. Ma mmadụ nke mkpụrụ obi onwe ya na-achị adịghị anata ihe nke mmụọ nke Chineke, n'ihi na ha bụ ihe nzuzu n'anya ya. Ọ pụghịkwa ịmara ha, n'ihi na e were Mmụọ Nsọ sikwupụta ya. Ma onye Mmụọ Nsọ na-achị na-esikwupụta ihe niile, ma ọ dịghị onye ọbụla na-esikwupụta ya onwe ya. N'ihi na onye maara uche Onyenwe anyị ka o zi ya ihe, ma anyị onwe anyị nwere uche nke Kraịst. Akwụkwọ ozi mbụ Pọl degara ndị Kọrint, isi nke 3. Mụ onwe m kwa, ụmụnna m, apụghị m igwa unu okwu dịka ndị Mmụọ Nsọ na-achị, kama dịka ndị bụ naanị anụ ahụ, dịka ụmụ ọhụrụ n'ime Kraịst. Ejiri m ara azụ unu, ọ bụghị ihe oriri, n'ihi na unu akapụghị ịnagide ya. Ọbụla ugbu a unu apụghị, n'ihi na unu bụ ndị anụ ahụ na-achị iri ugbu a,
n'ihi na ebe ekworo na esemokwu dị n'etiti unu abụghị ndị anụ ahụ na-achị, ndị na-ejegharịkwa dịka mmadụ. N'ihi na mgbe ọbụla otu onye na-asị, "Mụ onwe m bụ nke Pọl," mgbe ibe ya na-asịkwa, "Mụ onwe m bụ nke Apọlọs," unu abụghị mmadụ efu. Gịnịkwa bụ Apọlọs? Gịnị bụkwa Pọl? Ndị na-eje ozi, ndị unu si n'aka ha kwere, dịka Onyenwe anyị nyekwara ha abụọ n'otu n'otu. Mụ onwe m kụrụ osisi, Apọlọs kwọsara ya mmiri, ma ọ bụ Chineke na-eme ka ọ na-aba ụba. Ya mere, onye na-akụ abụghị ihe ọbụla, onye na-akwọsa mmiri abụghịkwa ihe ọbụla, kama Chineke, onye na-eme ka ọ na-aba ụba bụ ihe niile. Ma onye na-akụ na onye na-akwọsa mmiri bụ otu, ma ha abụọ n'otu n'otu ga-anata ụgwọ ọrụ nke aka ha, onye ọbụla dịka ndọgbu ọ na-adọgbu onwe ya n'ọrụ si dị. N'ihi na anyị bụ ndị ha na Chineke na-arụkọ ọrụ. Unu bụ ubi Chineke, bụrụkwa ụlọ Chineke na-ewu. Dịka amara Chineke nke nyere m si dị, dịka onyeisi ọka nke maara ihe, atọrọ m ntọala, onye ọzọ na-ewukwa ụlọ n'elu ya. Maka onye ọbụla lezie anya otu ọ na-ewu ụlọ n'elu ya. N'ihi na ọ dịghị onye ọbụla pụrụ ịtọ ntọala ọzọ ma ọ bụghị nke a tọworo, nke bụ Yeshua. Ma ọ bụrụ na onye ọbụla ewukwasị ọlaedo, ọlaọcha, nkume dị oke ọnụ, osisi, ahịhịa, okporo ọka n'elu ntọala ahụ, a ga-eme ka ọrụ nke mmadụ niile n'otu n'otu pụta ìhè. N'ihi na ụbọchị ahụ ga-egosi ya, n'ihi na a gaje ikpughe ya n'ọkụ. Ọkụ onwe ya ga-anwakwa ọrụ mmadụ niile n'otu n'otu, ụdị ọrụ ọ bụ. Ọ bụrụ na ọrụ onye ọbụla ga-adịgide nke o wukwasịrị ya, ọ ga-anata ụgwọ ọrụ. Ọ bụrụ na a ga-erechapụ ọrụ onye ọbụla n'ọkụ, ọ ga-eyi iyi, ma a ga-azọpụta ya onwe ya, ma ọ bụ dịka onye azọpụtara n'ọkụ. Unu amataghị na unu bụ ụlọ nsọ nke Chineke, Mmụọ nke Chineke bikwa n'ime unu? Ọ bụrụ na onye ọbụla emebie ụlọ nsọ Chineke, onye ahụ ka Chineke ga-emebi, n'ihi na ụlọ nsọ Chineke dị nsọ, otu a ka unu dịkwa. Ka onye ọbụla ghara ịghọgbu onwe ya. Ọ bụrụ na onye ọbụla na-eche na ya bụ onye maara ihe n'etiti unu n'oge a, ya ghọọ onye nzuzu, ka ọ wee ghọọ onye maara ihe. N'ihi na amamihe nke ụwa nke a bụ ihe nzuzu n'ebe Chineke nọ. N'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, "Onye na-ejide ndị maara ihe n'aghụghọ ha." Ọzọkwa, Onyenwe anyị maara ihe ndị maara ihe na-atụle n'obi ha, na ha bụ ihe efu. Ya mere, onye ọbụla anyala isi na mmadụ, n'ihi na ihe niile bụ nke unu. Ma ọ bụ Pọl, ma ọ bụ Apọlọs, ma ọ bụ Kaịfas, ma ọ bụ ụwa, ma ọ bụ ndụ, ma ọ bụ ọnwụ, ma ọ bụ ihe dị ugbu a, ma ọ bụ ihe gaje dị, ihe niile bụ nke unu. Ma unu onwe unu bụ ndị nke Kraịst, ma Kraịst bụ nke Chineke. Akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint, isi nke 4. Ka mmadụ na-agụ anyị otu a, dịka ndị na-ejere Kraịst ozi, ndị bụkwa ndị na-achị ezinụlọ n'ihe omimi nke Chineke. N'ebe a, ihe a na-achọkwa n'aka ndị na-achị ezinụlọ bụ ka a hụ onye ọbụla na o kwesịrị ntụkwasị obi. Ma ọ bụrụ m ihe dịgasịrị nta ka unu, ma ọ bụ ụbọchị ikpe nke mmadụ, kpee m ikpe. Ekpeghị m ọbụla onwe m ikpe, n'ihi na ọ dịghị ihe ọbụla m maara megide onwe m.
Ma ọ bụghị na nke a ka a gụworo m n'onye ezi omume, kama onye na-ekpe m ikpe bụ Onyenwe anyị. Ya mere, unu ekpela ihe ọbụla ikpe mgbe oge ahụ erubeghị, ruo mgbe ọbụla Onyenwe anyị ga-abịa, onye ga-ewepụtakwa ihe niile zoro ezo nke ọchịchịrị n'ìhè, meekwa ka izu niile nke obi niile pụta ìhè. Mgbe ahụ ka mmadụ niile n'otu n'otu ga-enwekwa otuto ha site n'aka Chineke. Ma ihe ndị a, ụmụnna m, ka m mere ka ha ghọọ mụ onwe m na Apọlọs n'oyiyi n'ihi unu, ka unu wee mụta n'ime anyị ozizi a. Unu agabigala ihe e deworo n'akwụkwọ, ka unu wee ghara ifuli onwe unu elu, otu onye n'ihi otu onye megide mmadụ ibe ya. N'ihi na onye na-akpa oke n'etiti gị na mmadụ ibe gị, ọ bụ gịnịkwa ka ị nwere nke ị na-anataghị? Ma ọ bụrụ na ị natara ya, gịnị mere ị na-anya isi dịka a ga-asị na ị nataghị ya? Ọbụla ugbu a unu erijuwo afọ, ọbụna ugbu a unu ghọrọ ọgaranya, unu bụrụ eze mgbe anyị onwe anyị na-anọghị ya. Ee, ọ ga-adị m nnọọ mma ma a sị na unu bụrụ eze n'ezie, ka anyị onwe anyị wee sokwa unu bụrụ eze. N'ihi na ana m eche na Chineke nwere anyị bụ ndị ozi gosi dịka ndị ikpeazụ, dịka ndị a mara ikpe ọnwụ, n'ihi na e mere anyị ihe nkiri nye ụwa na ndị mmụọ ozi na mmadụ. Anyị onwe anyị bụ ndị nzuzu n'ihi Kraịst, ma unu onwe unu bụ ndị nwere uche n'ime Kraịst. Anyị onwe anyị adịghị ike, ma unu onwe unu dị ike. A na-enye unu onwe unu otuto, ma a na-eme anyị onwe anyị ihe ihere. Wee ruo oge awa dị ugbu a, agụụ na-agụ anyị, akpịrị na-akpọkwa anyị nkụ, anyị na-agbakwa ọtọ, a na-etikwa anyị aka, anyị enweghịkwa ebe obibi, anyị na-adọgbukwa onwe anyị n'ọrụ, were aka anyị na-arụ ọrụ mgbe a na-ekwute anyị. Anyị na-aga ozi mgbe a na-esogbu anyị, anyị na-anagide. Mgbe a na-ekwuli anyị, anyị na-arịọ arịrịọ. E mere ka anyị bụrụ dịka ihe a sachapụrụ n'ụwa, ihe hichapụrụ n'ihe niile ruo ugbu a. Edeghị m ihe ndị a n'akwụkwọ dịka a na-eme unu ihe ihere n'ihu, kama dịka a na-amadụ unu ọdụ, dịka ụmụ m hụrụ n'anya. N'ihi na a sị na unu nwere ọrụ nnu ndị ozizi na nnu ndị ozizi ise n'ime Kraịst. Mụ na-enweghị ọtụtụ nna, n'ihi na mụ onwe m n'ime Kraịst nwere ozi ọma ma unu. Ya mere arịọ m unu, bụrụnụ ndị na-eṅomi m. N'ihi nke a ka m zitere unu Timoti, onye bụ nwanne m n'ime Onyenwe anyị, bụrụkwa onye m hụrụ n'anya, onye kwesịrị ntụkwasị obi. Ọ ga-echetara unu ụzọ m niile nke dị n'ime Kraịst, dịka m na-ezi n'ebe niile na nzukọ Kraịst niile ọbụla. Ma ụfọdụ fuliri onwe ha elu, dịka a ga-asị na m gaghị abịakwute unu. Ma m ga-abịakwute unu ọsọ ọsọ, ma ọ bụrụ na Onyenwe anyị chọrọ. M ga-amarakwa, ọ bụghị okwu nke ndị fuliworo onwe ha, kama ike ha. N'ihi na alaeze Chineke adịghị n'okwu ọnụ, kama n'ike. Gịnị ka unu na-achọ? Ọ bụ ụtarị ka m ga-ewere bịakwute unu, ma ọ bụ ịhụnanya na mmụọ nke ịdị nwayọọ? Akwụkwọ nke Kọrint, isi nke 5. A maara nke ọma na e nwere ịkwa iko n'etiti unu,
na ịkwa iko nke a na-akpọtụbeghị aha ya n'etiti ndị mba ọzọ, ya bụ na mmadụ ga-enwe nwunye nna ya. Unu onwe unu na-afụli onwe unu elu, unu echegbula onwe unu, kama ka ewepụ onye mere ihe ọjọọ n'ebe unu nọ. N'ihi na ebe m nọghị n'anụ ahụ, mana m nọ n'ime mmụọ, ekpebiri m dịka a ga-asị na m nọ n'ebe ahụ, na onye mere ihe a ga-ewepụ n'ebe unu nọ. Mgbe unu zukọtara na mmụọ m n'aha Onyenwe anyị Yeshua, ka e nye onye dị otu ahụ, ka e wee zọpụta mmụọ ụbọchị Onyenwe anyị Yeshua. Ụzọ unu si eme ihe adịghị mma. Unu amaghị na obere anwụrụ ọkụ na-eme ka ihere ahụ dum pụọ? Ya mere, hichapụ ihe ndị gara aga, ka unu wee bụrụ ihe ọhụrụ dịka esi napụta unu, n'ihi na echuwo Yeshua onye pastọ anyị n'ihi unu. Ya mere, unu emeela oriri ahụ na achịcha ochie, maọbụ achịcha nke ihe ọjọọ na ihe ọjọọ, kama na achịcha eji ihe iko achịcha mee, nke mmehie, eziokwu na eziokwu. Edegara m unu akwụkwọ ozi ka unu ekwesịghị ịnọnyere ndị na-akwa iko, ọ bụghịkwa na ndị na-akwa iko nke ụwa, ma ọ bụ ndị rụrụ arụ, ma ọ bụ na ndị na-apụnara mmadụ ihe, ma ọ bụ ndị na-ekpere arụsị, n'ihi na mgbe ahụ unu ga-apụ n'ụwa. Ma ugbu a edegara m unu akwụkwọ ka unu ghara ịnọkọ ọnụ. Ọ bụrụ na onye a na-akpọ nwanne bụ onye na-akwa iko, ma ọ bụ onye na-aṅụ ọgwụ ọjọọ, ma ọ bụ onye na-ekpere arụsị, ma ọ bụ onye nwere onwe ya, ma ọ bụ onye aṅụrụma, ma ọ bụ onye na-apụnara mmadụ ihe, unu esola ya rie ihe. N'ihi na gịnị ka m ga-eme? Ikpe ọbụla ndị nọ n'ezi ikpe. Unu anaghị ekpe ndị nọ n'ime ikpe, ma Chineke na-ekpe ndị nọ n'ezi ikpe. Ya mere, si n'ebe unu nọ pụọ, onye ajọ omume ahụ. Akwụkwọ nke Kọrint, isi nke 6. Ma onye ọbụla n'ime unu nwere okwu megide onye ọzọ, onye ikpe ga-ekpe ikpe, ọ bụghị site n'aka ndị nsọ. Unu amaghị na ndị nsọ ga-ekpe ikpe ụwa? Ọ bụrụ na unu ga-ekpe ụwa ikpe, unu kwesịrị ikpe ihe kacha nta ikpe. Unu amaghị na anyị ga-ekpe ikpe ndị mmụọ ozi ikpe, ma karịa ihe ndị metụtara ndụ a. Ya mere, ọ bụrụ na unu nwere ikpe gbasara ihe ndị metụtara ndụ a, tụlee ihe ndị a na-adịghị asọpụrụ n'ime chọọchị. Ana m ekwu nke a ka ihere mee unu. Ọ bụ na ọ dịghị onye maara ihe n'etiti unu, ọ dịghịkwa onye nwere ike ikpe ikpe n'etiti ụmụnna ya, ma nwanne na-aga ikpe ikpe na nwanne. Nke a bụkwa n'okpuru ndị na-ekweghị ekwe. Ugbu a, enwere adịghị ike zuru oke n'ime unu, n'ihi na unu na-aga ma na-ese okwu n'etiti onwe unu. Gịnị mere unu anaghị ata ahụhụ? Gịnị mere unu anaghị emerụ onwe unu ahụ? Ee, unu onwe unu na-eme ihe ọjọọ ma na-emerụ ụmụnna unu ahụ. Unu amaghị na ndị ezi omume agaghị eketa alaeze Chineke? Unu ekwela ka aghọgbuo unu, ndị na-akwa iko, ma ọ bụ ndị na-ekpere arụsị, ma ọ bụ ndị na-akwa iko, ma ọ bụ ndị na-eme ihe ike, ma ọ bụ ndị na-aghọ aghụghọ, ma ọ bụ ndị na-eme ihe ike, ma ọ bụ ndị na-aghọ aghụghọ, ma ọ bụ ndị na-enweghị mmasị n'ihe ọjọọ, ma ọ bụ ndị aṅụrụma, ma ọ bụ ndị nwere onwe ha, ma ọ bụ ndị na-apụnara mmadụ ihe agaghị eketa alaeze Chineke. Ụfọdụ n'ime unu dị otu a, mana a sachara unu, edokwara unu nsọ, e mere ka unu bụrụ ndị ezi omume n'aha Onyenwe anyị Yeshua, na site na mmụọ nsọ nke Chineke anyị. Ihe niile bụ ihe iwu kwadoro nye m, mana ihe
ihe niile abaghị uru nye m. Enwere m ike ime ihe niile, mana achọghị m ka etinye m n'okpuru nke ihe ọbụla. Anụ ahụ m bụ maka afọ maka anụ ahụ, ma Chineke ga-ebibi ma afọ ma anụ ahụ. Abụghị maka anụ ahụ, ọ bụ maka ịkwa iko, kama maka Onyenwe anyị na Onyenwe anyị maka ahụ. Chineke kpọlitere Onyenwe anyị n'ọnwụ, ọ ga-emekwa ka o bilie site n'ike ya. Unu amaghị na ahụ unu bụ akụkụ nke Yeshua? M kwesịrị iwere akụkụ nke Yeshua mee ka akụkụ nke nwanyị akwụna? Chineke machibido iwu. Unu amaghị na onye na-alụ nwanyị akwụna bụ otu ahụ? N'ihi na mmadụ abụọ ka ọ na-ekwu ga-abụ otu anụ ahụ. Ma onye kwesịrị ntụkwasị obi nye Onyenwe anyị bụ otu mmụọ. Gbaa ịkwa iko ọsọ. Mmehie ọbụla nke mmadụ na-eme si n'ahụ pụta, ma onye na-akwa iko na-eme mmehie megide ahụ nke ya. Unu amaghị na ahụ unu bụ ụlọ nsọ nke mmụọ nsọ nke dị n'ime unu, onye unu onwe unu nwetara site n'aka Chineke? Unu abụghịkwa nke unu, n'ihi na a zụtara unu nke ukwuu. Nyenụ Chineke otuto n'ahụ unu na n'ime mmụọ unu, n'ihi na ha bụ chi. Akwụkwọ nke Kọrint isi nke 7. Ugbu a, gbasara ihe ndị unu dere m, ọ dị mma ka nwoke ghara imetụ nwaanyị ahụ aka, iji zere ịkwa iko. Ka nwoke ọbụla nwee nwunye nke ya, ka nwaanyị ọbụla nwekwa di nke ya. Ka di nye nwunye ya obiọma kwesịrị ekwesị, ka nwunye nyekwa di. Nwunye enweghị ike n'ahụ ya kama di enweghịkwa ike n'ahụ ya kama nwunye. Unu aghọgbula ibe unu, ma ọ bụghị site na nkwekọrịta na ruo nwa oge, ka unu wee tinye onwe unu n'ọnụ n'ekpere, wee zukọta ọzọ, ka ekwensu ghara ịnwa unu site n'enweghị afọ ojuju unu. Ma nke a ka m na-ekwu site n'ikike, ọ bụghị site n'iwu, n'ihi na ọ ga-amasị m ka mmadụ niile dịrị ka m. Mana nwoke ọbụla nwere onyinye nke ya sitere n'aka Chineke, otu dị ya ka otu a na-enye ọzọ dịka nke ahụ. Ya mere, ana m asị ndị lụrụ di na ndị di ha nwụrụ, ọ dị mma maka ha ma ọ bụrụ na ha anọgide dịka m, ma ọ bụrụ na ha enweghị ike ịhapụ ma ha lụọ di ma ọ bụ nwunye. N'ihi na ọ ka mma ịlụ di ma ọ bụ nwunye. Ma nye unu ndị lụrụ di na nwunye, ọ bụghị m, kama Onyenwe anyị na-enye iwu sị, unu ekwela ka nwunye unu hapụ di ya. Ma ọ bụrụ na ọ hapụ, ka ọ nọrọ na-alụghị di, ma ọ bụ ka ya na di ya dị na mma. Ka di ya gharakwa ịhapụ nwunye ya. Ma m na-agwa gị okwu, ọ bụghịkwa gị. Onyenwe anyị sị, ọ bụrụ na nwanne nwoke nwere nwunye, ahapụla ya. Ọ bụrụ na ọ dị ya mma ibi na ya, ahapụla ya. Ma nwaanyị nke nwere di nke na-aghọgbughị, ọ bụrụ na ọ dị ya mma ibi na ya, ahapụla ya. N'ihi na di nke na-ekweghị ekwe bụ onye doro nsọ nye nwunye ya. Nwunye nke na-ekweghị ekwe bụkwa onye doro nsọ nye di ya. Ụmụ unu na mbụ adịghị ọcha, mana ụmụ nke na-adịghị ọcha ugbu a, ha dị nsọ. Ma ọ bụrụ na onye nke ọzọ ahapụ ka ọ pụọ, nwanne nwoke ma ọ bụ nwanne nwanyị adịghị n'okpuru ihe ndị a. Ma Chineke akpọọla ya udo
n'ihi na gịnị ka ị maara nwunye ma ị ga-ekele di gị? Ma ọ bụ gịnị ka ị maara nwoke ma ị ga-ekele nwunye gị? Ma dịka Chineke kesara onye ọbụla, dịka Onyenwe anyị kpọrọ onye ọbụla mee ka o jee ije, otu a ka m nyekwara iwu n'ọgbakọ niile. Ọ bụrụ na a kpọọ onye ọbụla ka ọ bịa ka o bie ya ugwu, ka a ghara ịkpọkọta ya ugwu, ma ọ bụ bụrụ na ọ kpọrọ onye ọbụla ka e bie ya ugwu, ka ọ ghara ibi ya ugwu. Ibi ugwu abụghị ihe ọbụla. Ugwu abụghịkwa ihe ọzọ ma ọ bụghị idebe iwu Chineke. Ka onye ọbụla nọgide n'otu ọkpụkpọ ahụ ekpọrọ ya. Akpọrọ gị ka ị bụrụ ohu. Akpọrọ gị ka ị bụrụ ohu. Echegbula onwe gị maka nke ahụ. Ma ọ bụrụ na ị chọrọ ịbụ ohu, mee ya karịa, n'ihi na onye a na-akpọ n'ime Onyenwe anyị, ebe ọ bụ ohu, bụ onye nwere onwe ya. Onye a kpọkwara ebe ọ bụ onye nwere onwe ya bụ ohu Yeshua. A zụtara unu nke ukwuu. Unu abụla ndị ohu mmadụ. Ụmụnna m, ka onye ọbụla nọrọ n'ebe Chineke nọ, ebe ọbụla a kpọrọ ya. Banyere ụmụ agbọghọ na-amaghị nwoke, anataghị m iwu ọbụla n'aka Onyenwe anyị, mana ana m ekweta dịka onye natara amara n'aka Onyenwe anyị, ka m bụrụ onye kwesịrị ntụkwasị obi. Ya mere, echere m na nke a dị mma maka mkpa dị ugbu a. Ekwere m na ọ dị mma ka nwoke dị otu ahụ. A ga-eke gị n'alụmdi na nwunye. A ga-eke gị n'alụmdi na nwunye. Ị chọghị ka a tọhapụ gị n'aka onye ị ga-atọrọ. Abụ nwunye a tọhapụrụ. Ị chọghị nwunye. Ma ọ bụrụ na ị lụọ nwunye, ị gaghị emehie. Ọ bụrụkwa na ị lụọ di, ọ dịghị mmehie. Ma ọ bụrụ na ha alụọ di, ọ dịghị mmehie. Ha ga-enwe nsogbu n'ime gị. Nke a ka m na-ekwu anụ ahụ, mana zoonu ụmụnna m, n'ihi na oge dị mkpirikpi. Mgbe ahụ, onye nwere ahụike ga-adị ka onye na-enweghị ya. Ndị na-eru uju na ndị na-eru uju, dịka a ga-asị na ha erubeghị uju. Ndị na-aṅụrị ọṅụ, dịka a ga-asị na ha aṅụrị ọṅụ ọzọ. Ndị na-apụ, dịka a ga-asị na ha enweghị ike. Ndị na-ahụ ụwa, dịka a ga-asị na ha ahụghị ya. N'ihi na ọdịdị ụwa a na-apụ apụ. Ọ ga-amasị m ma a sị na unu enweghị nchekasị. Nwoke nwere uche na-echegbu onwe ya maka ihe nke Onyenwe anyị, dịka o si eme ihe dị Onyenwe anyị mma. Ma onye lụrụ di na-echegbu onwe ya maka ihe nke ụwa a, iji mee ka nwunye ya dị ụtọ. E nwekwara ihe dị iche n'etiti nwa agbọghọ na-amaghị nwoke na nwunye. Nwaanyị lụrụ di na-echegbu onwe ya maka ihe nke Onyenwe anyị, ịdị nsọ, ma na-anụ ahụ ma n'ime mmụọ. Mana onye lụrụ di na-echegbu onwe ya maka ihe nke ụwa a, iji mee ka di ya dị mma. Nke a ka m na-ekwu maka unu, ọ bụghị iji dọba unu n'ọnya, kama ka unu wee soro ihe ziri ezi, ka unu wee mee ka unu doo anya n'ime Onyenwe anyị, na-ekewaghị ekewa. Ma ọ bụrụ na onye ọbụla eche na ọ bara uru maka nwa agbọghọ na-amaghị nwoke, ọ bụrụ na ọ gafere okooko afọ ya ma chọọ ya ka o mee ihe ọ chọrọ, ọ dịghị eme mmehie
ka ha lụọ di. Onye kwesịrị ike n'obi ya ọ dịghị mkpa ihe ọbụla, mana o nwere ike n'uche ya ma kpebie n'obi ya ịnọgide na-amaghị nwoke na-eme nke ọma. Onye nyere ya nwunye na-eme nke ọma, mana onye na-enyeghị ya nwunye na-eme nke ọma. Iwu ji ya n'aka ruo mgbe di ya dị ndụ. Ma ọ bụrụ na di ya dị ya mma, ọ bụ naanị n'ime Onyenwe anyị. Ma ọ nwụrụ anwụ, o nwere onwe ya ịlụ onye ọbụla ọ gọziri agọzi karịa. Ọ bụrụ na ọ nọgide otu ahụ, dịka m si kwuo, ekwere m na m nwekwara mmụọ Chineke. Akwụkwọ nke Kọrint isi nke 8. Banyere ihe eji chụọrọ arụsị aja, anyị maara na anyị niile nwere ihe ọmụma. Ihe ọmụma na-afụli elu. Ugbu a, ọ bụrụ na mmadụ eche na ọ maara ihe, ka ọ mara ihe ọbụla o kwesịrị ịma. Ma ọ bụrụ na mmadụ ahụ Chineke n'anya, ọ makwara. Banyere ihe eji chụọrọ arụsị aja, anyị na ọ dị Chineke ma ewezuga otu, n'ihi na a maara na arụsị abụghị ihe ọbụla n'ụwa a, n'agbanyeghị na e nwere chi ndị a na-akpọ chi, ma n'eluigwe ma na-eri ihe na n'ụwa, n'ihi na otu Chineke dị, onye bụ nna ahụ nke ihe niile si n'aka ya bịa. Anyị onwe anyị kwa, onye ihe niile si n'ime ya bịa. Anyị onwe anyị sikwa n'aka ya bịa. Ya, otu Onyenwe anyị Yeshua site n'aka ya. Ma mmadụ ọbụla amaghị ihe a, n'ihi na ọtụtụ mmadụ ebe ha maara arụsị ahụ na-eri ihe ruo oge a dịka ihe a chụrụ n'aja nye arụsị ahụ. Otu a ka akọnuche ha, ebe ọ bụ na ha na-arịa ọrịa na-emerụ emerụ. Ma nri adịghị mma n'anya Chineke, n'ihi na ọ bụrụ na anyị eri ihe, anyị enweghị ihe karịrị enyi erighị. Anyị enweghị ihe dị nta. Mana kpachara anya ka ike unu ghara ibu. N'ụzọ ụfọdụ, ihe a ga-eme ka ndị na-enwe mwute daa. N'ihi na ọ bụrụ na onye ọbụla ahụ, ma ọ bụrụ na o nwere onye maara ihe, ka ọ nọdụrụ ala n'ụlọ nsọ arụsị, akọnuche nke onye na-arịa ọrịa agaghị akpali iri ihe ndị a chụrụ aja nye arụsị. Site na ọmụma gị, nwanne ahụ adịghị ike ga-ala n'ihi onye ahụ Yeshua nwụrụ. Ugbu a, mgbe unu mere mmehie dị otu a megide ụmụnna ma merụọ akọnuche ha adịghị ike unu na-emehie megide Yeshua. Ya mere, ọ bụrụ na anụ ahụ unu eme ka nwanne m nwoke mehie, agaghị m eri anụ ahụ ruo mgbe ụwa ga-adị, ka m wee ghara imejọ nwanne m nwoke. Akwụkwọ nke Kọrint isi nke 9. Ọ bụ na abụghị m onye ozi? Ọ bụ na abụghị m onye nwere onwe m? Ahụbeghị m Yeshua Onyenwe anyị. Unu abụghị ọrụ m n'ime Onyenwe anyị. Abụghị m onye ozi ndị ọzọ. Abụ m onye na-abụghị onye ozi. Obi abụọ adịghị na ya. Abụ m onye ozi nye unu, n'ihi na unu bụ ihe ịrịba ama nke ozi m. M na-agbachitere ndị na-enyocha mbụ ma na-aṅụ ihe ọṅụṅụ. Anyị enweghị ike ime nke a. Anyị enweghị ike iri nri, duru nwunye bụ nwanne anyị, dịka ndị ozi ndị ọzọ, dịka ụmụnna nke Onyenwe anyị na Kefas, ma ọ bụ na Barnabas naanị ya enweghị ike
ịrụ ọrụ. Onye na-aga agha n'ihe nke ya? Onye na-akụ ubi vaịn ma ghara iri mkpụrụ ya, ma ọ bụ na-azụ igwe atụrụ ma na-anaghị eri mmiri ara ehi ya? Ana m ekwu ihe ndị a dịka mmadụ si kwuo, n'ihi na n'iwu Chineke o kwughị otu ihe. Mozis dere sị, unu emetụla ọnụ ehi nke na-azọ ụkwụ n'elu ehi, ma ọ bụ na ọ naghị eme otu a maka ọdịmma anyị. Maka ọdịmma anyị n'ezie, e dere sị, onye na-eri ihe aghaghị inwe olileanya nye onye na-azọcha ọka, na olileanya aghaghị ịbụ onye na-esokwa olileanya ya. Ọ bụrụ na anyị akọla ihe ndị sitere n'okike ruo n'ebe unu nọ, ọ bụ ihe dị mma ma ọ bụrụ na anyị ewee ihe anụ ahụ unu. Ọ bụrụ na ndị ọzọ, tinyere unu, bụ ndị na-eso unu eketa oke n'ike a, anyị abụghị ndị ọzọ. Otu ọ dị, anyị emeribeghị ike a, kama anyị na-ekwe ka ihe niile gbochie ozi ọma nke Yeshua. Unu amaghị na ndị na-eje ozi dị nsọ na-eri ihe dị n'ụlọ nsọ, na ndị na-ejere ebe ịchụ àjà ozi bụ ndị na-eso ebe ịchụ àjà? Otu ahụ ka Onyenwe anyị kpebikwara na ndị na-ekwusa ozi ọma ga-eri ihe ndị dị n'ụlọ nsọ nke ozi ọma. Ma ekwughị m ihe ọbụla n'ime ihe ndị a, edeghịkwa m ihe ndị a ka e wee mee ya n'ebe m nọ, n'ihi na ọ ka mma ka m nwụọ karịa ka onye ọbụla bụrụ onye akaebe m. N'ihi na ekwusa ozi ọma, ọ bụ ezie na ekwusaghị m ihe ọbụla iji ṅụrịa ọṅụ, n'ihi na ọ dị mkpa. Ahụhụ ga-adịrị m ma ọ bụrụ na amanyeghị m ekwusa ozi ọma ahụ, n'ihi na ọ bụrụ na m emee ya, m ga-enwe ụgwọ ọrụ ma ọ bụrụ na m mee ya n'ụzọ obi ọjọọ. Enwere m ụgwọ ọrụ megide uche m, n'agbanyeghị na enyefere m ihe ọjọọ ahụ. Nchegharị nwere m. Gịnịzi bụ ụgwọ ọrụ m? Naanị mgbe m na-ekwusa ozi ọma, m na-eme ka ndị nwere onwe m ejighị m ike mee ihe n'ụzọ na-ezighị ezi n'ozi ọma. N'ihi na ọ bụ ezie na enwere m onwe m n'ebe mmadụ niile nọ, ma emere m onwe m ohu nke mmadụ niile iji merie karịa. Maka ụmụaka, aghọkwara m dịka nwatakịrị imeri ụmụaka, n'ihi na ndị nọ n'okpuru iwu dịka a ga-asị na m nọ n'okpuru iwu, ka m wee merie ndị nọ n'okpuru iwu. Nye ndị na-enweghị iwu, dịka a ga-asị na enweghị m iwu, ebe m na-enweghị iwu n'ebe Chineke nọ, kama anọ m n'okpuru iwu site na Yeshua, ka m wee merie ndị na-enweghị iwu. Maka ndị na-adịghị ike, aghọwo m dịka onye na-adịghị ike, ka m wee merie ndị na-adịghị ike. Aghọwo m ihe niile nye mmadụ niile, ka m wee merie ụfọdụ n'ụzọ niile. Ma nke a ka m na-eme n'ihi ozi ọma, ka m wee soro unu kerịta ya. Unu amaghị na ndị na-agba ọsọ n'ọsọ niile na-agba ọsọ, mana otu onye na-enweta ihe nrite? Ya mere, gbaa ọsọ ka unu nweta. Onye na-anya isi na ya bụ onye nwe ya na-ezere ihe niile. Ha na-emekwa otu ahụ iji nweta okpu mmeri nke na-apụghị ire ure. Mana anyị onwe anyị bụ onye na-apụghị ire ure. Ya mere, ana m agba ọsọ, ọ bụghị dịka onye na-amaghị ihe. Ana m alụkwa ọgụ, ọ bụghị dịka onye na-eti ebe a na-azọcha ọka. Ma ana m eweda ahụ m ala ma na-ejide ya, ka a ghara iwere m onwe m laghachi azụ mgbe m kwusasịrị ozi ọma nye ndị ọzọ. Akwụkwọ nke Kọrint, isi nke 10. Ọzọkwa, ụmụnna m,
Achọghị m ka unu mara na nna nna anyị niile nọ n'okpuru igwe ojii ahụ ma gafee n'oké osimiri ahụ. E mekwara ha niile baptizim na Mozis n'ime igwe ojii ahụ n'oké osimiri ahụ. Ha niile riri otu anụ ime mmụọ ahụ. Ha niile ṅụkwara otu ihe ọṅụṅụ ime mmụọ ahụ, n'ihi na ha ṅụrụ ihe sitere n'oké nkume nke mmụọ Yeshua. Ma n'ọtụtụ n'ime ha ga-emeghị ya obi ụtọ, n'ihi na a tụbara ha n'ọzara. Ihe ndị a bụ ihe atụ anyị, ka anyị wee ghara ịdaba n'oké ọchịchọ maka ihe rụrụ arụ, dịka e jidere ha n'oké ọchịchọ. Unu aghọla ndị na-ekpere arụsị dịka ụfọdụ n'ime ha mere, dịka e dere sị, ndị mmadụ nọdụrụ ala iri ihe na ịṅụ ihe ọṅụṅụ, wee bilie ịgụ egwu. Unu akwala iko, dịka ụfọdụ n'ime ha mere iko ma daa n'otu ụbọchị 3,200. Ekwela ka ha nwaa Yeshua ọnwụnwa dịka ụfọdụ n'ime ha nwara ya, agwọ wee bibie ha. Unu atamụla ntamu dịka ụfọdụ n'ime ha tamuru ntamu, onye na-ebibi ihe wee bibie ha. Ihe ndị a niile bịakwutere ha dịka ihe atụ. E dekwara ha ka ha dọọ ndị ọgwụgwụ ụwa na-abịaru nso aka na ntị. Ya mere, ka ndị chere na ha guzo hie ụra, ka ha ghara ịda. Ọ dịghị ọnwụnwa ọbụla a napụrụ unu, ma e wezụga ndị na-abịakwute mmadụ. Chineke kwesịkwara ntụkwasị obi, onye na-achọghị ka a nwaa unu karịa ike unu, kama ọ ga-enye unu azịza ya n'ọnwụnwa ahụ, ka unu wee nwee ike idi ya. Ya mere, ndị m hụrụ n'anya, gbapụnụ n'ikpere arụsị. Gwanụ ndị nwere nghọta okwu, geenụ ntị n'ihe m na-ekwu. Ọ bụghị iko ngọzi nke anyị na ngọzi mmekọrịta nke ọbara Yeshua, achịcha nke anyị na-agbaji, ọ bụghị njikọ nke ahụ Yeshua, n'ihi na anyị bụ ndị ọtụtụ mmadụ, otu achịcha na otu ahụ, n'ihi na anyị niile bụ ndị na-eketa oke n'otu achịcha. Lee, Izrel, nke a dị ka anụ ahụ si dị. Ndị na-erite ihe eji chụọ àjà abụghị ndị na-ekere òkè n'ebe ịchụ àjà. Gịnị ka m na-ekwu? Ma ọ bụ na ihe a na-achụ àjà nye arụsị? M na-ekwu na arụsị ahụ bụ ihe ọ bụla? Mba, kama ihe ndị a bụ ihe ndị mba ọzọ na-achụ. Ha na-achụ àjà nye ndị mmụọ ọjọọ, ọ bụghị Chineke. Achọghịkwa m ka unu na ndị mmụọ ọjọọ na-akpakọrịta. Unu apụghị ịṅụ iko Onyenwe anyị na iko ndị na-eso ụzọ ya. Unu apụghị ịbụ ndị na-ekere òkè na tebụl Onyenwe anyị na tebụl nke ndị na-eso ụzọ ya. Anyị na-ewe iwe Onyenwe anyị? Anyị siri ike karịa ya? Ihe niile bụ ihe iwu kwadoro nye m, mana ihe niile adịghị mma. Ihe niile bụ ihe iwu kwadoro nye m, ihe niile abụghị ihe wuliri elu n'ime mmadụ. Mana ka onye ọbụla hụ na ọ bụghị ihe a na-ewuli elu. Ekwela ka akụnụba nke ndị ọzọ ghara ịdị mma. Ihe dị naanị ya n'ụlọ, ndị dị n'ụlọ mkpọrọ, rie ya. Arịọkwala maka akọnuche, n'ihi na ala ahụ bụ nke ndị nwe ala na ihe niile dị n'ime ya. Ọ bụrụ na onye ọbụla n'ime ndị na-anọghị n'ụlọ akpọ gị oriri, ọ bụrụkwa na ị chọrọ ịga rie ihe e debere n'ihu gị, ajụkwala ajụjụ maka akọnuche. Ma ọ bụrụ na onye ọbụla sị gị, a na-achụ nke a n'àjà nye arụsị, erila ya, n'ihi na onye gosiri gị ya na n'ihi akọnuche, n'ihi na ala ahụ bụ nke ndị nwe ala na ihe niile dị n'ime ya. Akọnuche ka m na-ekwu, ọ bụghị nke gị, kama
nke onye ọzọ? Gịnị mere akọnuche onye ọzọ ga-eji maa m nwere onwe m ikpe? N'ihi na ọ bụrụ na mụ onwe m n'ihi uru Chineke bụ onye na-ekere òkè na ya, gịnị mere eji kwuo okwu banyere m n'ihi nke ahụ? Ma ị na-eri ihe, ma ị na-aṅụ ihe ọṅụṅụ, ma ọ bụ na-eme ihe ọbụla, ma ihe niile iji nye Chineke otuto. Unu emela onye ọbụla ihe ọjọọ, ma ọ bụ ndị ajọ omume, ma ọ bụ ndị Grik, ma ọ bụ ndị chọọchị Chineke, dị ka m na-eme ka mmadụ niile nwee obi ụtọ n'ihe niile. Anaghị achọ uru nke m, kama uru nke ọtụtụ mmadụ, ka e wee zọpụta ha. Akwụkwọ mbụ nke Kọrint, isi nke 11. Bụrụnụ ndị na-eṅomi m, dị ka m bụ Yeshua. Ugbu a, ụmụnna m, ana m agba unu ka unu cheta ihe niile m nwere ma debe iwu dị ka m nyere unu. Ma achọrọ m ka unu mara na Yeshua bụ isi nke nwoke ọbụla. Nwoke bụkwa isi nke nwanyị, Chineke bụkwa isi nke Yeshua. Onye ọbụla nke na-ekpe ekpere ma ọ bụ na-ebu amụma nwere ihe ọbụla n'isi ya, na-eme ihere n'isi nke ya. Ma nwanyị ọbụla nke na-ekpe ekpere ma ọ bụ na-ebu amụma nwere ihe n'isi ya, na-eme ihere isi ya, n'ihi na ọ bụ otu, dịka a ga-asị na ọ bụ nwanyị. Ya mere, ọ bụrụ na azọghị nwanyị ahụ akara, ka a zọọ ya akara. Ọ bụrụkwa na ọ bụ ihe ihere, ka a zọọ nwanyị akara, ma ọ bụ ka a zọọ ya akara, n'ihi na nwoke ekwesịghị ikpụ isi ya, n'ihi na ọ bụ onyinyo na otuto nke Chineke, ma nwanyị bụ otuto nke nwoke. N'ihi na nwoke esighị na nwanyị pụta, kama nwanyị sitere na nwoke. N'ihi na e kereghị nwoke maka ihe oriri maka nwanyị, kama e kere nwanyị maka nwoke. Ya mere, nwanyị aghaghị inwe ike n'isi ya n'ihi ndị mmụọ ozi. Ma nwoke anọghị na nwanyị, nwanyị anọghịkwa na nwoke n'ime Onyenwe anyị. N'ihi na dịka nwanyị si na nwoke pụta, otu a ka nwoke sikwa na nwanyị pụta. Mana ihe niile sitere na Chineke. Kpebienụ onwe unu, o kwesịrị ka anyị kpee ekpere nye Chineke na-enweghị ntị? O kwesịrị ka anyị kpee ekpere nye Chineke na-enweghị ntị? Agwa mmadụ ọ na-akụziri unu na ọ bụrụ na nwoke nwere ntị ogologo, ọ bụ ihere nye ya? Ma ọ bụrụ na nwanyị nwere ntị ogologo, ọ bụ ekpere maka ya n'ihi na e nyere ya ntị ka o jiri ya mee ihe? Ma ọ bụrụ na onye ọbụla chọrọ ịrụ ụka, anyị enweghị nkwupụta dị otu a, ụka Chineke adịghịkwa. Ugbu a n'okwu m, ana m arịọ unu ka unu ghara ịbịakọta ọnụ, ọ bụghị iji rite uru, kama ime ihe ọjọọ. N'ihi na nke mbụ, mgbe unu zukọrọ n'ọgbakọ, echere m na enwere m ebe ahụ bụ esemokwu n'etiti unu. Kerekwa na nke a bụ eziokwu ụfọdụ, n'ihi na ọ dị mkpa ka e nwee ozizi ụgha n'etiti unu, ka a mara ndị a kwadoro n'etiti unu. Ya mere, mgbe unu zukọtara n'otu ebe, ọ bụghị iri nri anyasị Onyenwe anyị. Nri anyasị onye ọbụla, mgbe ọ ga-eri nri, ọ na-ebu ụzọ eri nri anyasị. Otu onye na-agụkwa agụụ, onye nke ọzọ aṅụbeghịkwa mmanya ókè. Unu enweghị ụlọ iri nri na ịṅụ ihe ọṅụṅụ. Unu na-eleda chọọchị Chineke anya ma na-eme ndị na-enweghị ya ihere. Gịnị ka m ga-agwa unu? Unu na-ekpe ekpere nye unu maka nke a. Ana m ekpe ekpere nye unu, n'ihi na enwere m
n'aka Onyenwe anyị ihe m nyefuru unu. Na Onyenwe anyị Yeshua n'abalị ahụ a rara ya nye were achịcha. Mgbe ọ gbawara ya, o kelere Chineke. Ọ gbawara sị, naranụ rienụ, nke a bụ ahụ m, nke a gbawara n'ihi unu, meenụ nke a iji cheta m. N'otu aka ahụ ka ọ rikwara nri abalị na-asị, iko a bụ agba ọhụrụ n'ọbara m. Mee nke a oge ọbụla unu na-aṅụ ya iji cheta m. N'ihi na mgbe ọbụla unu na-eri achịcha ma na-aṅụ iko a, unu ga-ahụ ọnwụ Onyenwe anyị ruo mgbe ọ ga-ebili. Ya mere, onye ọbụla nke na-eri achịcha a ma na-aṅụ iko Onyenwe anyị n'ụzọ na-ekwesịghị ekwesị ga-abụ onye ikpe mara maka ahụ na ọbara. Ka onye ọbụla nyochaa onwe ya ma rie achịcha ma ṅụọ iko a, n'ihi na onye ọbụla nke na-eri ma na-aṅụ ihe erughị eru na-eri ma na-aṅụkwa ikpe nke ya, n'ihi na ọ maghị ahụ Onyenwe anyị. N'ihi nke a, ọtụtụ mmadụ na-agwụ ike ma na-arịa ọrịa n'etiti unu. Ọtụtụ ndị na-ehikwa ụra. N'ihi na ọ bụrụ na anyị ga-ekpe onwe anyị ikpe, agaghị ekpe anyị ikpe. Ma mgbe a na-ekpe anyị ikpe, Onyenwe anyị na-ata anyị ahụhụ ka a ghara ikpe anyị ikpe n'ụwa. Ya mere, ụmụnna m, mgbe unu zukọrọ iri nri, na-elekọta ibe unu anya. Ọ bụrụkwa na agụụ na-agụ onye ọbụla, ya rie nri n'ụlọ, ka a ghara ịma unu ikpe ọnụ. M ga-edozi ihe ndị ọzọ mgbe m bịarutere. Akwụkwọ mbụ nke Kọrint, isi nke 12. Ugbu a maka onyinye ime mmụọ. Ụmụnna m, achọghị ka unu mara ihe. Unu maara na unu bụ ndị mba ọzọ na-eduhiere unu site n'omume rụrụ arụ dịka esi duzie unu. Ya mere, ana m agwa unu na ọ dịghị onye ọbụla nke na-ekwu okwu site na mmụọ nke Chineke a na-akpọ Yeshua onye a ga-abụ. N'ihi na site na mmụọ nsọ ka e nyere otu onye okwu amamihe, na site n'otu mmụọ nsọ ahụ ka e nyere onye ọzọ okwu ihe ọmụma. A na-enye onye ọzọ okwukwe site n'otu mmụọ ahụ, na site n'otu mmụọ ahụ ka e nyere onye ọzọ onyinye ọgwụgwọ. A na-enye onye ọzọ ọrụ nke nnukwu ọrụ, nye onye ọzọ amụma, nye onye ọzọ nghọta nke mmụọ, nye onye ọzọ nsọpụrụ nke asụsụ, nye onye ọzọ nkọwa nke asụsụ. A na-arụ ihe ndị a niile site n'otu mmụọ ahụ. Onye na-ekesa nye onye ọbụla dịka ọ chọrọ, n'ihi na dịka ahụ dị otu ma nwee ọtụtụ akụkụ ahụ niile nke ahụ nke bụ otu, ọ bụ ezie na ọ dị ọtụtụ, bụ otu ahụ ka Yeshua dịkwa. N'ihi na site n'otu mmụọ ka e mere anyị niile baptizim n'otu ahụ, ma anyị bụ ndị Juu, maọbụ ndị Grik, maọbụ ndị ohu, maọbụ ndị nwere onwe ha. A na-emekwa ka anyị niile ṅụọ n'otu mmụọ, n'ihi na ahụ abụghị otu akụkụ ahụ, kama ọ bụ ọtụtụ akụkụ ahụ. Ọ bụrụ na ụkwụ asị, n'ihi na abụghị m aka, abụghịkwa m akụkụ ahụ, ọ gaghị abụ akụkụ ahụ. Ma ọ bụrụ na anya asị, ebe ọ bụ na abụghị m anya, abụghị m nke ahụ, ọ bụ na ọ bụghị nke ahụ. Ọ bụrụ na ahụ dum bụ anya, ebee ka ịnụ ihe dị? Ọ bụrụ na ahụ dum bụ ntị, ebee ka isi ihe ga-esi? Ma ugbu a Chineke edebewo akụkụ ahụ dị n'ahụ dịka ọ chọrọ, n'ihi na
a na-asị ha niile bụ otu akụkụ ahụ, ebe ahụ ga-adị. Ma ugbu a, akụkụ ahụ dị ọtụtụ mana ahụ bụ otu. Anya apụghị ịgwa aka sị, achọghị m gị, isi apụghị ịgwa ụkwụ sị, achọghị m gị. N'ụzọ megidere nke ahụ, akụkụ ahụ ndị yiri ka ha adịghị ike dị mkpa, nke anyị na-ewere dị ka ihe ziri ezi. Anyị na-eyikwasị eziokwu karịa. Akụkụ ahụ anyị dị ka mma na-eweta nkasi obi karịa, n'ihi na akụkụ ahụ anyị dị ndị ka mma adịghị mkpa ha. Ma Chineke emeela ka ahụ sie ike ma nye akụkụ ahụ nke dị n'ezi nsọpụrụ karịa, ka e wee ghara inwe nkewa n'ahụ, kama akụkụ ahụ nwere ike inwe nlekọta maka ibe ha. Ya mere, ọ bụrụ na otu akụkụ ahụ na-ata ahụhụ, mmadụ niile na-ata ahụhụ ya. Ọ bụrụ na otu akụkụ ahụ dị nsọ, akụkụ ahụ niile na-aṅụrị ọṅụ na ya. Unu bụ ahụ Yeshua ma bụrụ akụkụ maka akụkụ unu. Chineke ahọpụtala ụfọdụ n'ime chọọchị: nke mbụ, ndị ozi; nke abụọ, ndị amụma; nke atọ, ndị ozizi; mgbe ahụ, ndị na-eme ọrụ ebube; mgbe nke ahụ gasịrị, onyinye nke ọgwụgwọ, ndị enyemaka, ndị agha, asụsụ dị iche iche. Ha bụ ha ndị ozi niile, ha niile bụ ndị amụma, ha niile bụ ndị ozizi, ha niile ha bụ ndị ọrụ ebube, ha niile ha nwere onyinye ịgwọ ọrịa, ha niile ha na-asụ asụsụ dị iche iche, ha niile ha bụ ndị a pụrụ ịghọta. Ma unu na-achọ onyinye ka mma, m ga-egosikwa unu ụzọ ka mma. Akwụkwọ mbụ nke Kọrint, isi nke 13. Ọ bụrụgodu na m na-ekwu okwu n'asụsụ mmadụ na nke ndị mmụọ ozi, enweghịkwa m olu m dị ka ahịhịa na-ada ụda ma ọ bụ sịmba na-ada ụda. Ọ bụrụgodu na enwere m onyinye nke ịbụ amụma, marakwa ihe nzuzo niile na ihe ọmụma niile, ọ bụrụ na enwere m okwukwe niile, ka m wee nwee ike ịrị ugwu, enweghịkwa m olu, agaghị m abụ ihe efu. Ọ bụrụgodu na m enye ndị ogbenye ihe niile m nwere, nyekwa ahụ m ka ekpoo ya ọkụ, enweghịkwa m akụnụba, ọ gaghị abara m uru ọbụla. Akụnụba na-ata ahụhụ ogologo oge, ọ na-emesapụ aka, ọ naghị anya isi, ọ naghị afụli onwe ya elu, ọ naghị eme ihe dị mma, ọ naghị achọ ihe nke ya, ọ naghị akpasu ya iwe, ọ naghị eche banyere obi ụtọ, ọ naghị etinye aka n'ihe ọjọọ, kama eziokwu na-eduzi ya. Ọ na-atachi obi n'ihe niile, ọ na-ekwesị ntụkwasị obi n'ihe niile, ọ na-atụ anya n'ihe niile, ọ na-atachi obi n'ihe niile, ọ dịghị ada ada, ọ bụ eze na amụma ewepụla, asụsụ na-akwụsị, ma ọ bụ ihe ọmụma na-apụ n'anya. N'ihi na anyị maara akụkụ ụfọdụ, anyị na-ebukwa amụma n'akụkụ ụfọdụ. Ma mgbe ihe zuru oke bịara, ihe dị n'akụkụ ụfọdụ ga-apụ n'anya. Mgbe m bụ nwata, m kwuru okwu dịka nwatakịrị, m hụrụ dịka nwatakịrị, chee echiche dịka nwatakịrị. Ma mgbe m ghọrọ nwoke, ewepụwo m ihe ndị dị ka ụmụaka. N'ihi na ugbu a, anyị na-ahụ site n'ime enyo n'ọchịchịrị, ma mgbe ahụ, anyị ga-ahụ ihu na ihu. Ugbu a, amaara m n'akụkụ ụfọdụ, mana mgbe ahụ ka m ga-ama dịka amaara m. Ugbu a, okwukwe, olileanya na ọṅụ na-anọgide. Ya bụ atọ ndị a, mana nke kachasị mkpa n'ime ha bụ ọṅụ. Akwụkwọ mbụ nke Kọrint,
Isi nke 14. Soronụ ịhụnanya ma nweta onyinye ime mmụọ, kama ka unu wee buru amụma, n'ihi na onye na-ekwu okwu n'asụsụ a na-amaghị anaghị agwa mmadụ okwu, kama ọ na-agwa Chineke okwu, n'ihi na ọ dịghị onye na-anụ ya. Kama ọ na-ekwu okwu nzuzo n'ime mmụọ. Ma onye na-ekwu okwu nzuzo amụma na-agwa m okwu maka iwuli onwe ya elu, ịgba ume nke nkasi obi. Onye na-asụ asụsụ dị iche iche na-ewuli onwe ya elu, ma onye na-ebu amụma na-ewuli chọọchị elu. Achọrọ m ka unu niile na-asụ asụsụ dị iche iche, kama ka unu bụrụ amụma, n'ihi na onye na-ebu amụma ka ukwuu karịa onye na-asụ ọtụtụ asụsụ. Ọ bụrụ na ọ kọwaghị ya, ka nzukọ wee wulie elu. Ma ugbu a, ụmụnna m, ọ bụrụ na m bịakwutere unu na-ekwu okwu n'asụsụ dị iche iche, gịnị ka ọ bara unu uru ma ọ bụrụ na anaghị m agwa unu okwu site na mkpughe, site n'ihe ọmụma, site n'amụma, ma ọ bụ site n'ozizi? Ọzọkwa, ihe ndị na-adịghị ndụ nke na-ada ụda, ma ọ bụ ọja, ma ọ bụ akwara, ma ọ bụrụ na ha anaghị eme ka ụda dị iche, kedu ka unu ga-esi mara ihe a na-akpọ ma ọ bụ ihe a na-ada? Ọ bụrụkwa na opi na-ada ụda ike, onye ga-akwado ịlụ ọgụ? Otu a, unu onwe unu kwa, site n'ire. Ọ bụrụ na unu anaghị eji okwu nwere ihe ọ pụtara, kedu ka ndị mmadụ ga-esi ghọta ihe a na-ekwu? N'ihi na unu ga-ekwu okwu n'ikuku. E nwere ọtụtụ olu dị iche iche n'ụwa, ọ dịghịkwa onye nzuzu n'ime ha. Ọ bụrụ na amaghị m ike nke anwansi a, m ga-abụ onye na-ekwu okwu. Onye na-ekwu okwu ga-abụkwa onye na-amaghị ihe n'anya m. Ya mere, ọ bụrụhaala na ị nwere onyinye ime mmụọ, hụ na ị ga-eme nke ọma maka iwuli chọọchị elu. Ya mere, onye ọbụla na-asụ asụsụ mba ọzọ ya kpee ekpere ka o wee kọwaa ya, n'ihi na ọ bụrụ na m kpee ekpere n'asụsụ mba ọzọ, mmụọ m na-ekpe ekpere, mana nkọwa m enweghị mkpụrụ. Gịnị bụ ma ọ bụrụ na m ga-ekpe ekpere na mmụọ mana m ga-abụkwa abụ na nghọta? M ga-abụ abụ na mmụọ mana m ga-abụkwa abụ na nghọta? Ma ọ bụghị ya, mgbe ị na-agọzi na mmụọ, kedu ka onye bi n'ụlọ onye na-amaghị ihe ga-esi sị amen maka ekele gị, ebe ọ na-amaghị ihe ị na-ekwu? N'ihi na ekele nke ọma mana onye nke ọzọ adịghị ewuli elu. Ana m ekele Chineke m, ana m ekwu okwu n'asụsụ dị iche iche karịa unu, ma ọ ga-amasị m n'ime chọọchị ịgwa m okwu 5 iji kụziere ndị ọzọ ihe, karịa okwu 10,000 na uche a na-amaghị ama ka ha bụrụ asụsụ ụmụ. Ụmụnna m, unu abụla ụmụaka n'uche, kama bụrụnụ ụmụaka n'ihe ọjọọ. Kama n'ihe ọmụma, bụrụnụ ndị tozuru oke. N'ime Baịbụl edere sị, m ga-esi n'aka ndị na-asụ asụsụ dị iche iche na asụsụ ndị ọzọ gwa ndị a okwu, mana ha agaghị anụ olu m, ka Onyenwe anyị kwuru. Ya mere, asụsụ ndị mba ọzọ bụ ihe ịrịba ama, ọ bụghị maka ndị maara ibe ha, kama maka ndị na-amaghị ibe ha. Mana amụma abụghị maka ndị na-amaghị ibe ha, kama maka ndị maara ibe ha. Ya mere, ọ bụrụ na mgbe a chịkọtara nzukọ dum n'otu, mmadụ niile na-asụkwa asụsụ dị iche iche, ndị na-amaghị ihe abata,
ma ọ bụ ndị na-amaghị ihe abata, ha agaghị ekwu na uche unu adịghị mma. Ma ọ bụrụ na mmadụ niile buru amụma, otu onye na-amụbeghị ihe ma ọ bụ onye na-amụtaghị ihe, mmadụ niile ga-abara ya mba, mmadụ niile ga-ekpekwa ya ikpe. Ya mere, ihe nzuzo nke obi ya ga-apụta ìhè. Ọ daa n'ala ma fee Chineke ofufe, wee kwuo ha na Chineke dị n'ime unu n'okwukwe. Gịnị ka a ga-eme, ụmụnna m, mgbe unu zukọrọ ọnụ dịka onye ọbụla n'ime unu si dị? Nwere abụ ọma, maọbụ nwee ozizi, maọbụ nwee asụsụ, maọbụ nwere nzaghachi, maọbụ nwee nkọwa, ka e mee ihe niile maka iwuli elu. Ọ bụrụ na onye ọbụla na-ekwu okwu n'asụsụ mba ọzọ, ka o jiri abụọ mee ya, ma ọ dịkarịa ala atọ na ihe ndị ọzọ, ka otu onye kọwaa. Ma ọ bụrụ na enweghị onye na-akọwa okwu, ka ndị na-asụ asụsụ dị iche iche mechie ọnụ n'ime chọọchị, ka ha gwa onwe ha na Chineke okwu. Ka ndị amụma kwuo okwu n'asụsụ abụọ ma ọ bụ atọ, ka ndị ọzọ kpeekwa ikpe. Ma ọ bụrụ na a kọrọ onye ọzọ n'ọdụ ihe, ka onye mbụ kọwaa ihe. Otu izu ike. N'ihi na unu niile nwere ike ịgba amụma otu, ka mmadụ niile wee mụta ihe, ka mmadụ niile wee nweta nkasi obi. Mmụọ nke ndị amụma na-edo onwe ha n'okpuru ndị amụma, n'ihi na Chineke abụghị onye na-akpata ọgba aghara, kama ọ bụ nke udo, dịka anyị na-ahụ n'ọgbakọ niile nke ndị dị nsọ. Ka ụmụ nwanyị unu gbachie nkịtị n'ọgbakọ, n'ihi na anaghị ekwe ka ha kwuo okwu, kama ha ga-edo onwe ha n'okpuru dịka iwu kwukwara. Ọ bụrụ na ha chọrọ ịmụta ihe, ka ha jụọ di ha n'ụlọ, n'ihi na ọ bụ ihe ihere ka ụmụ nwanyị kwuo okwu n'ọgbakọ. Okwu Chineke o si n'ebe unu nọ pụta, ma ọ bụ o si n'onwe ya bịarute unu? Ọ bụrụ na onye ọbụla echee na ya bụ onye amụma ma ọ bụ mmụọ, ka ọ mata na ihe m na-edegara unu bụ iwu Onyenwe anyị. Ọ bụrụkwa na onye ọbụla amaghị ihe, ka ọ bụrụ onye na-amaghị ihe. Ya mere, ụmụnna m, ekwela ka a na-ebu amụma, unu egbochikwala ikwu okwu n'asụsụ dị iche iche. Ka e mee ihe niile n'eziokwu na n'usoro. Akwụkwọ mbụ nke Kọrint, isi nke 15. Ọzọkwa, ụmụnna m, ana m ezisa unu ozi ọma nke m ziri unu, nke unu natakwara ma nọgide na-anata, nke na-azọpụtakwa unu ma ọ bụrụ na unu echeta n'ụzọ ahụ kwusara nye unu. Ọ gwụla ma a rara unu nye na ndụ, n'ihi na nke mbụ akọwara unu ihe m natara, na Yeshua nwụrụ maka mmehie anyị, dịka akwụkwọ nsọ si kwuo, na e liri ya, na o bilitekwara n'ọnwụ n'ụbọchị nke atọ, dịka akwụkwọ nsọ si kwuo, na Kefas hụrụ ya, emesịa ndị abụọ hụrụ ya. Mgbe nke ahụ gasịrị, ihe karịrị ụmụnna ise hụrụ ya n'otu oge. Ọtụtụ n'ime ndị a ka ọ nọkwa ruo ugbu a. Ụfọdụ na-arahụkwa ụra. Mgbe ahụ ndị ngwụrọ hụrụ ya, emesịakwa ndị ozi niile hụrụ ya. N'ikpeazụ, ọ hụkwara m, dịka onye na-esi n'oge kachasị elu kpọpụta, n'ihi na abụ m onye kacha nta n'ime ndị ozi. Ekwesịghịkwa ka a kpọọ m onye ozi, n'ihi na esogbuwo m chọọchị Chineke. Ma site na amara Chineke, abụ m ihe m bụ. Amara ya nke dị n'ime m abụghị ihe efu, mana arụọla m ọrụ nke ukwuu karịa ha niile. Mana ọ bụghị m, kama amara Chineke nke dị n'ime m.
Ya mere, ma ọ bụ m ma ọ bụ ha, otu a ka anyị na-ekwusa, otu a ka anyị na-anabatakwa unu. Ma ọ bụrụ na unu ekwusa na esi n'ọnwụ kpọlite Yeshua, olee otu ụfọdụ n'ime unu si ekwusa na mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ adịghị? N'ihi na ọ bụrụ na mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ adịghị, akpọliteghị Yeshua. Ma ọ bụrụ na akpọliteghị Yeshua, mgbe ahụ ozi ọma anyị bụ ihe efu, okwukwe unu bụkwa ihe efu. A hụkwara anyị ndị akaebe ụgha na Chineke, n'ihi na anyị gbara akaebe banyere Chineke na o mere ka Yeshua si n'ọnwụ bilie, onye na-emebeghị ka o si n'ọnwụ bilie. Ọ bụrụ na akpọliteghị ndị nwụrụ anwụ, n'ihi na ọ bụrụ na akpọliteghị Yeshua, akpọliteghị ya n'ọnwụ. Ọ bụrụkwa na Yeshua si n'ọnwụ bilie, okwukwe unu bụ ihe efu. Unu ka nọ n'ime mmehie unu. Ya mere, ndị na-arahụ ụra n'ime Yeshua alawo n'iyi. Ọ bụrụ na ndụ a anyị nwere naanị olileanya na Yeshua, anyị bụ ndị kacha nwee mwute n'ime mmadụ niile. Ma ugbu a, Yeshua esiwo n'ọnwụ bilie. Ọ ghọọkwala mkpụrụ mbụ nke ndị dara ụra. N'ihi na ọnwụ si n'aka mmadụ bịa, mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ sikwa n'aka mmadụ bịa. N'ihi na dịka Adam si dị, otu a ka a ga-eme ka mmadụ niile dị ndụ n'ime Yeshua. Mana onye ọbụla dịka usoro nke ya si dị. Mkpụrụ mbụ bụ Yeshua. Mgbe ahụ, ndị bụ nke Yeshua n'ọbịbịa ya ga-ebili ọzọ. Mgbe ahụ ka ọgwụgwụ ga-adị, mgbe ọ ga-enyefe alaeze ahụ n'aka Chineke, ya bụ n'aka Nna ya, mgbe ọ ga-enye ọchịchị niile na ikike niile na ike niile. N'ihi na ọ gaghị ịchị ruo mgbe ọ ga-etinye ndị iro ya niile n'okpuru ụkwụ ya. Onye iro ikpeazụ a ga-ebibia ọnwụ, n'ihi na o tinyewo ihe niile n'okpuru ụkwụ ya. Mgbe ọ na-ekwu na ihe niile dị n'okpuru ya, o doro anya na ọ na-ewepụ onye tinyere ihe niile n'okpuru ya. Mgbe ihe niile ga-adị n'okpuru ya, a ga-edokwa ọkpara ahụ n'okpuru ya, onye tinyere ihe niile n'okpuru ya, ka Chineke wee bụrụ ihe niile n'ime ihe niile. Gịnị ka ndị emere baptizim ga-eme maka ndị nwụrụ anwụ? Ọ bụrụ na ndị nwụrụ anwụ agaghị ebili ma ọlị, gịnị mere eji mee ha baptizim maka ndị nwụrụ anwụ? N'ihi okwukwe unu. Na gịnị mere anyị ji nọrọ n'ihe ize ndụ n'ime Yeshua onye nwe anyị? M na-anwụ kwa ụbọchị. Ọ bụrụ na mụ na anụ ọhịa lụrụ ọgụ n'Efesọs dịka ụzọ unu si dị, gịnị ka ọ bara m uru? Ma ọ bụrụ na ndị nwụrụ anwụ agaghị ebili, rienụ ihe ọṅụṅụ, n'ihi na anyị ga-anwụ ma emechaa. Unu ekwela ka eduhie unu. Okwu efu na-emebi omume ọma. Tetanụ ibi ndụ ezi omume na ịghara ime mmehie, n'ihi na ụfọdụ enweghị ihe ọmụma Chineke. Ana m ekwu nke a ka ihere mee unu. Ma ụfọdụ ga-asị, olee otu ndị nwụrụ anwụ si ebili? Ọ bụkwa ahụ dị aṅaa ka ha ga-esi lọta? O lechapụrụ ihe e kwuru anaghị apụta n'ọnwụ. Ma ọ bụrụ na ọ nwụghị, ihe i kwuru abụghịkwa ahụ ga-abịa, kama ọ bụ mpi gba ọtọ nke na-ada, nke ọka ma ọ bụ ihe ọzọ. Ma Chineke na-enye ya ahụ dịka ọ chọrọ, nyekwa mkpụrụ ọbụla ahụ nke ya. Anụ ahụ niile abụghị otu, kama e nwere otu anụ ahụ nke mmadụ, anụ ehi ọzọ, azụ ọzọ, anụ nnụnụ ọzọ. E nwekwara ahụ n'ahụ ụwa, mana ebube nke ya bụ otu. Ebube nke ụwa bụkwa ihe ọzọ.
E nwere ebube ọzọ nke anyanwụ, ebube ọzọ nke ọnwa na ebube ọzọ nke kpakpando, n'ihi na otu kpakpando dị iche na kpakpando ọzọ n'ebube. Otu ahụ ka mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ dịkwa. A na-akụ ihe n'ire ure ma na-enwu n'ere ure. A na-agha ya n'ihere ma na-enwu n'ebube. A na-agha ya n'adịghị ike ma na-enwu n'ike. A na-agha ahụ n'ime ebube ma na-enwu n'ime mmụọ. Ahụ dị n'ime ebube ma e mekwara anụ ahụ nke mmụọ dịka e dere ya. E kere mmadụ mbụ Adam dịka mkpụrụ obi dị ndụ. E mekwara Adam ikpeazụ abụghị nke mbụ nke mmụọ, kama dịka mmụọ nke na-enye ndụ. Otu ọ dị, ọ bụ ihe e kere eke na nke mmụọ. Nwoke mbụ sitere n'ụwa nke ụwa, nwoke nke abụọ bụ nke ụwa. Dịka ụwa si dị, otu ahụ ka ụwa dị. Dịka anyị bụrụ onyinyo nke ụwa, otu ahụ ka anyị ga-abụ onyinyo nke ebighị ebi. Nke a ka m na-ekwu, ụmụnna m, na anụ ahụ na ọbara apụghị iketa alaeze nke Chineke, ma ọ bụ ire ure eketaghị ire ure. Lee, m na-ekpughere unu ihe ọzọ: anyị niile agaghị ehi ụra, mana a ga-agbanwe anyị niile n'otu ntabi anya na opi ikpeazụ. N'ihi na opi ga-ada, a ga-emekwa ka ndị nwụrụ anwụ dị ndụ na-apụghị ire ure. A ga-agbanwekwa anyị, n'ihi na ihe a ga-emebi emebi ga-eyikwasị ire ure. Ihe a ga-anwụ anwụ ga-eyikwasị anwụghị anwụ. Ya mere, mgbe ihe ga-emebi emebi ga-eyikwasị ya ire ure, ihe a ga-anwụ anwụ ga-eyikwasị anwụ anwụ. Okwu e dere ga-emezu sị, "Elodawo ọnwụ n'ime mmeri. Ọnwụ, ebee ka ị ga-agbawa? Ọnwụ, ebee ka mmeri gị dị?" Ihe ị ga-agbawa bụ mmehie. Ike nke mmehie bụkwa ọrịa. Ma ekele dịrị Chineke onye mere mmeri site n'aka Onyenwe anyị Yeshua. Ya mere, ụmụnna m, guzosienụ ike, nọgide na-eguzosi ike, na-arụsi ọrụ Onyenwe anyị ike, n'ihi na unu maara ọrụ unu abụghị ihe efu n'ime Onyenwe anyị. Akwụkwọ mbụ nke Kọrint, isi nke 16. Banyere nzukọ maka ndị nsọ, dịka m nyere iwu n'ime chọọchị Galeshia, otu ahụ ka unu onwe unu mee. Onye ọbụla buru ụzọ wepụta onwe ya ma dina n'ala dịka Chineke o meela ya amara, ka a ghara inwe nzukọ mgbe m bịarutere. Ma mgbe m bịarutere, ndị unu ga-enye nkwenye unu site n'akwụkwọ ozi m ga-ezitere ha, ka ha wetara unu onyinye unu na Jerusalem. Ọ bụrụkwa na ọ dị mkpa ka m gaa, ha ga-abịa. Ugbu a, m ga-abịakwute unu, ha ga-agafe Masedonia, n'ihi na m ga-agafe Masedonia. Ma eleghị anya, m ga-anọ, ma ọ bụ na m ga-eso unu nọrọ n'oge oyi, ka unu wee kpọrọ m gaa ebe ọbụla m na-aga, n'ihi na agaghị m ahụ unu ugbu a n'oge njem. Mana enwere m olileanya na m ga-anọnyere unu oge ụfọdụ. Ọ bụrụ na Onyenwe anyị ekwe, m ga-anọ n'Efesọs ruo Pentikọst, n'ihi na emeghewo m ọrụ dị ukwuu na nnukwu ihe omume nye m. E nwekwara ọtụtụ ndị enyi. Ma ọ bụrụ na Timoti abịa, hụnụ na ọ naghị atụ egwu unu, n'ihi na ọ na-arụ ọrụ Onyenwe anyị dịka m na-eme. Ya mere, ka onye ọbụla ghara ịkpọ ya asị, kama duzie ya n'udo ka o wee bịakwute m, n'ihi na ana m achọ ya ma ọ bụrụ na ọ bịa n'etiti ụmụnna.
ma nwanne anyị Apolos agụsiri m ike ka ọ bịakwute unu na ụmụnna, mana ọ bụghị ya zubere ịbịa n'oge a, ma ọ ga-abịa mgbe oge ya ruru. Na-echenụ nche, guzosienụ ike n'okwukwe dịka mmadụ ma dị ike, na-eme ihe niile unu n'ezi omume. Ugbu a ụmụnna m, ana m arịọ unu maara ụlọ Stefanas bụ mkpụrụ mbụ nke Aikaya, ndị rụsikwara ọrụ ike ijere ndị ọzọ ozi, ka unu onwe unu na-erubekwara ha na ndị niile na-enyere ha aka n'ọrụ ha isi. Ana m aṅụrị ọṅụ na ọbịbịa nke Stefanas, Fortunatus na Aịkakọs, n'ihi na ha enyewo unu ihe ndị na-erughị unu, n'ihi na ha akasiwo mmụọ m na mmụọ unu obi. Ya mere maranụ ndị a: nzukọ dị iche iche nke Eshia na-ekele unu. Akwịla na Prisila, tinyere chọọchị dị n'ụlọ ha, na-ekele unu nke ukwuu n'ime Onyenwe anyị. Ụmụnna niile na-ekele unu. Kelenụ ibe unu n'ọnụ dị nsọ. Ekele m Pọl ji aka m kelee unu. Ọ bụrụ na onye ọbụla ahụghị Onyenwe anyị Yeshua n'anya, ka a kpọọ ya n'ọgbụgba. Amara nke Onyenwe anyị Yeshua dịnyere unu. Ekele m dịnyere unu niile n'ime Yeshua. Amen.